is your boy DJ S Shine Best. Say make him as if enemy. Asinga kola madu. Okwano eje go neku. Asinga kola madu. Ano mo fumo well if enemy. Asinga kola madu.
ọkwa na eji ego na-ekwu onye chukwu okike na-abafe na-ele ọkwa na eji ego na-ekwu anọ m oriri ọnwa dị ife na-eme ọkwa na eji ego na-ekwu mana obidogogwe ọkpayitewe origorogo omebegogwe ofebegogwe fanabagogwe ide play ide show okwu ịma na adị m ọcha nsọ we dey work with the boss okwu ịma na ịkara aka nkụ anytime we show okwu ọbụla ọgụ na mgba ọsọ nwa gwakwa n'azụ n'ọmakwanụ na abịa na-agba okwu mmiri ozuzo gogogo anyị na-ejikwa lele dododo Cayman cause make money above the senior man Elon Musk shut down the memos only say make him as if DJ S Shine Best ọkwa na eji ego na-ekwu anọ m ọfụma nwere ife na-eme ọkwa na eji ego na-ekwu onye chukwu okike na-abafe na-ele ọkwa na eji ego na-ekwu anọ m oriri ọnwa dị ife na-eme ọkwa na eji ego na-ekwu obidogogwe ọkpayitewe origorogo omebegogwe ofebegogwe fanabagogwe give me chance anọchikwe n'ụzọ ikwuchikwe ebe ụzọ na aga m aja amụkwaghị boy give me chance anọchikwe n'ụzọ ikwuchikwe ebe ụzọ na aga m aja amụkwaghị boy ijele pụta mmanwụ ụkwụ n'ọgbọ ga-echelugodi ikingisi ya make everybody gabale ijele pụta mmanwụ ụkwụ n'ọgbọ ga-echelugodi enefulugoda na arafugodada ijele pụta mmanwụ ụkwụ n'ọgbọ ga-echelugodi ikingisi ya make everybody concentrate ijele pụta mmanwụ ụkwụ n'ọgbọ ga-echelugodi fearless atwe isi na ọma mbe ọ bụrụ abụ na ọma nle fearless lion heart isi na ọma mbe ọ bụrụ abụ na ọma nle unshakable unstoppable ijele nwa mmanwụ jee mmanwụ na ọgbara nwa ọbụlọka ejeghị nwamba ọsarugo ijele pụta mmanwụ ụkwụ na ọgbọ ga-echelugodi ijele pụta mmanwụ ụkwụ na ọgbọ ga-echelugodi ikingisi ya make everybody gabale ijele pụta mmanwụ ụkwụ na ọgbọ ga-echelugodi enefulugoda na arafugodada ijele pụta mmanwụ ụkwụ na ọgbọ ga-echelugodi ikingisi ya make everybody concentrate ijele pụta mmanwụ ụkwụ na ọgbọ ga-echelugodi ahị ọgbọ ga-adịgoda ike ji egbogo ahị ọgbọ ga-adịgoda ike ji abamba ihe ojewe bụ ahị ọgbọ ga-adịgoda ike ji egbogo anya pụta ọgbọ ahị ọgbọ ga-adịgoda ọsalụkọ ike ji abamba fearless atwe isi na ọma mbe ọ bụrụ abụ na ọma nle fearless lion heart isi na ọma mbe ọ bụrụ abụ na ọma nle unshakable unstoppable ijele nwa mmanwụ jee mmanwụ na ọgbara nwa ọbụlọka ejeghị nwamba ọsarugo ijele pụta mmanwụ ụkwụ na ọgbọ ga-echelugodi ijele pụta mmanwụ ụkwụ na ọgbọ ga-echelugodi ikingisi ya make everybody gabale ijele pụta mmanwụ ụkwụ na ọgbọ ga-echelugodi enefulugoda na arafugodada ijele pụta mmanwụ ụkwụ na ọgbọ ga-echelugodi ikingisi ya make everybody concentrate ijele pụta mmanwụ ụkwụ na ọgbọ ga-echelugodi Imakwa otu ọ dị n'eluigwe ọ bụrụ otu ahụ ka ọ dị n'ụwa Adaeze ke nna m elu ụwa nke anyị elu ụwa nke anyị
makagini, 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 makagini. Nameza patamenyi, nameza patamenyi, ngwa. Come on. People futelu mo mekagu, futelu mo mekagu, no mekagu li mo, no mekagu li ede mo.
enwe Dimoni wa obodo enwe obodo adị ekobulu gbagolo a na-enwe obodo enwe nwere ya jebe onye na-eme ka m si eme ịmana onye na-eme ka m si eme onye na-eme ka m si eme ya ka m ga-akpọ oyibo ma Imano tiwala mobe Imano tiwala mobe Imano tiwala mobe Otijele muku Imano kujele muku Otijele mobe Ae Wanyi ndami kererenge Ebezina Oye metere agụ nọ n'ụla agụ na-abịa onye metere agụ nọ n'ụla agụ pụta ga-agba n'ọsọ agụ na-abịa onye metere ka esighị nọ n'ụla agụ na-abịa onye metere agụ nọ n'ụla agụ pụta ga-agba n'ọsọ yoyoyoyoyo bịa agụ nọ n'ụla ife ji ama ndị akụfa karịsịrị ife ji ama ndị ife na-agala ọfụma ngwafa gesi ekike pa akpala ọfọ n'aka ọbụrụ iPhone Chief Dog Timoni nwanne Wana yese na luni DJ S Shine Best Kema kalolo gi Lolo wana yese Mrs. Juliet Yogonkwa Kenere mulala mu Mrs. Aije Yogonkwa Lolo nje kume Ogirega wogaranya Kenewere numuli popo BMK huwa nine Ogirega wogaranya Ego jale Imana kuneti bila wane Blaze in the steel. Bring the heat. Ego jalo Ego jalo
ọgaranya ọ bụrụ ọdị mmụta ị na-agba ya bụrụ ọdụ ụlọ ibi n'ime ya ọ bụrụ ya ka eji ama ọgaranya ka ị malụ ibe eji ama ọgaranya bụ eyi mmadụ one ka ị na-enyela aka mmadụ one si n'aka ga-eli nri ya ka eji ama ọgaranya ka ị malụ ịkpata ego n'elu ụwa Chukwu gọzie gị lote ndị so gị na-azụ oyi maka Chukwu na-agọzi mmadụ agọzi iwe gọzie ndị ọzọ ya bụ okokoko ụmụ Igbo na-abịa m ọzọ oyi nke onye chili nye azala unu eziokwu Igbo ka anyị na-ekwu ya bụ okokoko ebe n'ebe n'ije ekwumo odumọka iji achala ogidi ife mfụlụ ka mụ na-ekwu oyi ụfọdụ batala ego tata mana ụmụ nwanne fa nọ n'afụfụ ndị agbata obi fa nọ n'afụfụ ife na-esili ụmụnna fa ike ibulu saili na-agaghalịga ibulu ego na-apụta akwụgharị ibe na klọb nwa mmanya 1 million ilue na klọb ife 2 million naba mana nne na nna gị nọ n'afụfụ ụmụnne gị afụfụ ụwa nọ na nnụfe anya mmadụ one ka ị na-enyela aka oyi ọ ga-agadi ibe iji azọ ọgaranya mmadụ onye si n'aka ga-eli nri ụmụ Igbo na-anya bụ ajụjụ mụ na ajụ oyi ihe m okokoko n'ije enu onye gbata ego n'elu ụwa oke n'obi ebele ka ị malụ ozie ndị so gị n'azụ ozie menụ nọ na street nyeba kọntaktị kafa gụnye Igbo nya bụ ife mụ na yọ maka na nna m gwalụ m si ụmụnna nwezuwa akụrụ ya bụ n'ilo na siga na ewelu ha ọnụ na-ekenezi igbu olu m pampam mụ nwe gbu olu gị pampam onye ọbụla ejebela onwe ya maka akpatara akụ pụta ịtụgbụba ọnụ akpatara akụ n'elu ụwa nwanne m na ọnya na-ebu ịtụgbụba ọnụ ihe m okokoko ọgaranya ụwa na ọ dị ụzọ o nwelu ndị Chukwu gọzielu fa gọzie ezinụlọ fa ịgbata ebe fasi pụta ije fa lụlụ ụlọ dozizi enyi ọfụma ịtalọkụ na ebe niile fa gbapụrụ mmiri tinye ọkụ weda nepa dị ọnọt mmiri anwa nọ na-agba ụmụ ogbenye na-aṅụlụ mmiri a na-agọlụ n'ọyịm ọfụ ogologo ụdị ọgaranya nwa ka anyị na-achọ ụdị ọgaranya nwa anya ka Chukwu na-achọ Igbo na-enu ndị nọ n'ọgbọ ndị bụ n'ọgbata obodo ekwelụ Igbo na-enu ndị nọ n'ọgbọ ndị bụ ọgbata Igbo ga-amalụ Blessed are those who they spend anyhow, for they shall pour with the Almighty, for they shall pour 70 gaskets of Fasu with the Almighty brothers. Is your boy DJ S Shine Best. Ndị bagbogo si n'obodo oyibo kwanụ n'ebe anwa bido ime ọfụma ya ka ngwala ụmụnne m anwa ego ụnụ nwa nọ mma ndazi ada ọzọ ịgbata ego nyelu mmadụ aka nwanne m nwo dị mara ife chi ga-abụ sachukwu adowe obi mma udokwa akụ abata na ọkịja mmanwụ abata na akụ ga-abatago abata na akụ ga-abatago ọkwa tili m n'obodo akpọba ghala wee je kenebe akụ abata oyi ụfọdụ ofe ga-ejuba m ajụjụ kedu ife njụgbaba akụ abata n'egwu mgbe tifa ga-enu m tiyo na mụ nela akụ abata anya n'isi wekwa akụkụ otulu ugo n'isi wekwa akụkụ otulu ugo n'isi akụ abata etugo ugo ego
elibe agwụ maka na ọ na-enyela ụmụ ogbenye aka onye ga-agụnya nwa dị karịa ndị obodo oyibo erike kpatalụlụ n'ebe anwa na-emepe ọfụma akwa agbati dogbuo zachịkọdowe obi nwa oyi akwa agbata na akụkọ agbatago akwa agbata igbo na akụkọ agbatago akwa agbata iso na mmanwụ igbo na-etiri akwa agbata iso na ndị nwaanyị dị ibili akwa agbata ọkịta udogwu nnekwu mmadụ nnekwu odogwu akwa agbata kenelu m tulugo sadesi mmadụ nwezi ukwu tulugo nwa onye ihe ala odogwu otulugo na ịkpatụ mmanwụ otulugo na iso na odogwu eze mọgọ tulugo odogwu tulugo na ndị kọdụ na-akpọ ọkwa na 5th of January 2023 odogwu kwala ọbịa nwoke anyị wee buli igbaluwe nnekwuwe na-esi adụdụ n'ọnọ na nkiri ego n'ọzọ ka mmiri n'ihe ala ụmụaka na-ekpoke ego ndị agadi nwaanyị na-ekpoke ego ndị agadi nwoke fanja na-ekpoke ego ụmụaka kpokesi ego wee gwelu nwayọ jee kwụọla onwe bụ ụgwọ akwụkwọ o melụ na be tulugo odogwu tulugo n'iso na mmanwụ tulugo bọndụsịrị karịa tulugo nwanne onye mma na ọ ga-eme tugbe ego gị ụda ego tugbe ego tulugo bụ ego n'isi tulugo na ego gị tu n'isi tulugo n'iso na mmanwụ ka njebe isi eke ọkịda aja eke na-akụbi ibi aji ifu nkọ na-abasi banabasi nwasụ dị ugwu akụbi iji n'ọkịda odogwu akụbi iji nwaọkịda mmanwụ akụbi iji n'iso n'ife na-eme akụbi iji na onye ma gị ma mmadụ ise obele nwa gbala akụ na nwa ịgbala akụ nwa obi eji ede akụ eli oyi ọdụmasị ife mme na akụbi igi akụbi igi onye mmemme ọ dị na nwata bụla eze akụbi igi dị ife dị mmadụ akpụ na iru oyi igbo na-enu ndị anyị na-akpọ n'egwu afa bụ ndị ọgbata osu oyi ọ so na ndị obodo ji ibili maka mmadụ ga-eji wee karịsịa akpọlụ mkpọtịrị wise men ya bụ mmadụ ịtọmala ife ofu efele kafa ji eli nri ofu kọpụ kafa ji aṅụ mmiri ife dị mma ka anyị na-ayọ chukwu onye gbata ego nya mebe ọgọ ọ bụ unu na-emela odu merike ọnya kasị ka nke na-efe enwela m ọla ọjọọ enwela m ọla edo egwu ka m ga-etili ụmụnne m oyi maka na onye na-eme ọgọ n'afọ ọgọ maka na onye olu maka ọ na-eji ọjị n'iru nye m uwe okokoko nyenu n'ụbọchị anya na agụụ oyi emebe amala odogwu ife onye menwulu ka ntelụ ife onye menwulu nye aka ntelụ maka na ejiri anụ etinye azụ n'ofe akwa agbata ọkịta odogwu akwa agbata igbo niile nnekwu mmadụ nnekwu odogwu igwelu nnekwu mmadụ nnekwu alụsị tulugo n'iso na mmanwụ tulugo supamaketi oyi ilue na totalụ n'ihe ala ebe ahụ bụ ife niile na-eme ife niile dị na tulugo supamaket ife mfolo ka mụ na-agwa unu maka agbata igbo bụ odogwu otulugo n'iso na mmanwụ ife eme na akụbi igi nwa amama nnukwu mmanwụ ọgaranya abụla ọnụ gaine m ọgaranya abụlọkwa afọ ọzọ oyi ibe onye mmelụ ka o ji aza ọgaranya maka na nnekwu mmadụ nnekwu odogwu ụgwa bụ emebe amala odogwu onye ụbịam ọ na-azọ ụmụ ọkachie onye gbula evi anyere ụmụnne ya
onye ndị ga-etu gị ogwu efi ebe ikwule efilisi eso nneke gị kedu ndị ga-etu gị ogwu efi igwe efi nyeta ụmụnna gị isi na geti gị pụta ogbu efi a na-ada ka ogbu efi maka gịnị onye ọbụla tara anụ ịgbata ego gbasapụ aka gị maka a na-eli akụọ na anọchi ife onye menwuru ka ntelu ife onye menwuru onye na-ekwu ma nnekwu mmadụ nnekwu odogwu bụ na nnekwu mmadụ nnekwu alụsị akụba igi nwanne nke m oyi ọ dị na nwata bụla eze ịdị na nwata so n'ife na-eme banabasi nwazụ dị ugwu ekenyelu m tulugo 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 n'iso na mmanwụ ka chikwado m obi nwa kwado m obi nwa oyi asị ka njide egwu agweke n'ụlọ ọkụ unu na-emela obi mọrịrị nne nele ụmụaka ịkpa anya ọ bụrụ na ị na-azọ ọgaranya na mmadụ one ka izugolo ka va gwụrụ mmadụ one ka ịkụziri ụzọ ego maka a na-akụzi ụzọ ego akụzi ụwa bụ onye tabili onye nwanne ya mana ebe ị na-eli sọsọ gị mmadụ one vagetugo odogwu I know this man oyi I know this man agwa gị n'ọgwụ ego elileli I know this man n'ọgwụ ego elileli iso na mmanwụ Igbo na-eti nnezienu ndị Igbo dị ebili ojiji unu n'ọya bụ ngozi onye n'ụlọ n'ọya bụ ngozi ibe eme n'ụlọ ka mụ na-ayọ chukwu tulugo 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 ibe eme n'ụlọ ka mụ na-ebe akụkọ iji nwakide udogwu ibe eme n'ụlọ ka mụ na-ebe isi ga-abụ eze abụlụgo eze ibe ọsọla amụsụ bụ legede tibe ọ ga-adịlu unu mma na-eke ọ ga-adịlu unu mma n'oliyo ọ ga-adịlu unu mma na-akwọ ọ ga-adịlu unu mma na-akwọ anya na-anụ ụbọchị na-anọ ife dị mma ka unu ga-enwe ebe unu si na oduma ga-adị mma ọganiru ukwu unu na ọ ga-abụ osimiri maka osimiri a na-ataghị ata oyi Igbo nya bụ ife mụ na-ekwu aka ọbọta ka emesịa n'ụwa tulugo mbọsọ ọzọ ka anyị nọrị ya akụkọ iji n'ifo onye mmemme akụkọ iji nọ na-adịrị gị mma Igbo kilie elu ndị Igbo na-ekwu oyi obodo kilie elu ndị Igbo na-agba oyi ụkwa bụ emebe odebe amala odogwu onye ụjem ọ na-azọ n'ọkụchie onye na-ejiri ego na-achọche ndị ya Igbo na nya bife na-ajụ oyi okilienu ndị Igbo na-eme kaina na ụkaina oduma sistem kainaba oduma okide onye nwe egwu oyi maka ndị oduma na anyị ga-anaba anaba mbọsọ ọzọ kainọlịa nụ maka na ife dị mma ka anyị na-ajọ ọgaranya ọgaranya
n'aka ebe na-ezo n'olio urere n'eli n'ọfọ osisi enela anya ọdịda na omesiri chebe nso Igbo na-ada azọ na-eze azọ oge Chukwu ka mma Chukwu ka mma oge Chukwu ka mma ibe onye ga-abụ n'ụwa n'ọdị Chukwu n'aka ebe na-ezo n'olio urere n'eli n'ọfọ osisi enela anya ọdịda na omesiri chebe nso Igbo na-ada azọ na-eze azọ ụmụ Igbo na-ada azọ na-eze azọ n'ụwa Igbo na-ada azọ na-eze azọ ụmụ Igbo na-ada azọ na-eze azọ Igbo na-ada azọ na-eze azọ ugo bụ ụzọ na ọ ga-achake n'ụwa Igbo na-ada azọ na-eze azọ Mixtape non-stop. ka mma oyi ibe onye ga-abụ ka ọ ga-abụ lele n'ụwa osisi enela anya ọdịda o ya bụ osisi mecha chebe ndụ oyi mugobu ụzọ na ọ ga-acha ke n'ụwa o njebe ije enu n'ụwa o ụmụ Igbo oge nụ m ntị oyi maka ndị be a na-emekwe na nkịtị oyi o nwere ofu nwa nwoke a na-agba oge Chukwu oyi nne na nna mụrụ sọ ya o obodo a na-akpọ Lagos oyi obodo ọkụ na-enwu n'elu obodo ife niile na-eme oge Chukwu nna kọlụ unu oyi ọ dị afọ 15 oge Chukwu amara obodo nne ya o ọ mara ụmụnne ya o ọ mara obodo nne ya n'ụwa o ọ mara obodo nne ya o weela n'oge ụbọchị oyi nne na nna oge Chukwu na-anata ọlụ oyi enwe ebe mberede okporo ụzọ o mana abụ wee nwụrụ ọnwụ akpọliri oge Chukwu na ebere Chukwu Olisa nke m ekpemekwe ọ gịnị ka m na-emerụ ọ bụzi onye ga-abụzi nne m ọ bụzi onye ga-abụzi nna m akpọliri oge Chukwu na-akwa oge Chukwu ka mma Chukwu ka mma oge Chukwu ka mma ibe onye ga-abụ n'ụwa n'ọdị Chukwu n'aka ebe na-ezu n'olio eleleli n'ọfọ osisi enela anya ọdịda na omesi achebe ndụ Igbo na-ada azọ na-eze azọ oge Chukwu ka mma Chukwu ka mma oge Chukwu ka mma ibe onye ga-abụ n'ụwa n'ọdị Chukwu n'aka ebe na-ezu n'olio eleleli n'ọfọ osisi enela anya ọdịda na omesi achebe ndụ Igbo na-ada azọ na-eze azọ ụmụ Igbo na-ada azọ na-eze azọ n'ụwa Igbo na-ada azọ na-eze azọ ụmụ Igbo na-ada azọ na-eze azọ n'ụwa Igbo na-ada azọ na-eze azọ ugobu ụzọ na ọ ga-achake n'ụwa Igbo na-ada azọ na-eze azọ ụbọchị eyi ndị ya dị kpọ n'oge Chukwu eyi kama ka ga-esi nyelu ya aka wekpọ nna ya obodo nne ya akpọrọ oge Chukwu kedu ebe isi eyi kedu
obodo isi o ịmakwa ife oge chukwu ụzala afa oyi ịmakwa ife oge chukwu ụzala afa o my mama say I'm Igbo ndị ya dịkwa n'oge chukwu anyị ma na ịbụ onye Igbo maka na onye agbala oge chukwu onye abụbụ onye Igbo mana kedu obodo isi o kedu na gị ibe nna gị o ịmakwa ife oge chukwu sala afa o amama say I'm Igbo amama say I'm Igbo ọ dịkwa njọ amama say I'm Igbo amama say I'm Igbo ọ dịkwa njọ amama say I'm Igbo o wee mezie n'ikpeazụ oge chukwu gara na pati o na-elezi gala o na-elezi gala o ebe a na-elodu moto oge chukwu na-elezi gala o ebe a na-elodu moto oge chukwu na-elizi nri ebe a na-elodu moto oge chukwu na-asazi alụ ebe a na-elodu moto oge chukwu na-alalụ nwa na-enwere nnele nna n'ụwa o ịgba mbọ na-adị ya n'anya obeela na obu mbọsi eyi ebe oge chukwu na-ere gala wee bụ ofu nwoke a na-agba polo balụ nnekwu ego wee kpọọ ya nwata bi ya o ife iji elelu gala o gịnị mere gala akwụkwọ onye dị bụzi nne na nna gị nne n'ụwa o oge chukwu wee bebe akwa o ọla ya ije ụwa ya oyi ologbola oge chukwu ihe ya na sukulu o oge chukwu wee gụba akwụkwọ gosi akwụkwọ chọba obodo oyibo n'ọya mgbagharị ise o wee bata ego wee karịa ikwu na ibe wee karịa ndị enyi wee karịa ụfọdụ gwara oge chukwu abịghị akọzi mbụloda o ụfọdụ gwara oge chukwu ma mama si ya ọya papa o ụfọdụ gwara oge chukwu become the same village together o maka afọ afụla ego ụmụ Igbo akụ na-etigbu ilo ugobe ụzọ nọ kacha ke n'ụwa o oge chukwu mecha chọpụta oyi ya bụ onye Imo steeti ifugonu ka anyị ji ụwa si adị o ugonu ka anyị ji ụwa si adị n'ụwa oge chukwu ka mma oge chukwu ka mma ibe onye ga-abụ n'ụwa n'ọdị chukwu n'aka ebe na-ezu n'oli o dede n'eli n'ọkọ osisi enela anya ọdịda na omesi achebe ndụ Igbo na-ada azọ na-eso azọ oge chukwu ka mma oge chukwu ka mma ibe onye ga-abụ n'ụwa n'ọdị chukwu n'aka ebe na-ezu n'oli o dede n'eli n'ọkọ osisi enela anya ọdịda na omesi achebe ndụ Igbo na-ada azọ na-eso azọ ụmụ Igbo na-ada azọ na-eso azọ Igbo na-ada azọ na-eso azọ ụmụ Igbo na-ada azọ na-eso azọ Igbo na-ada azọ na-eso azọ ugobe ụzọ nọ ga-achake elu Igbo na-ada azọ na-eso azọ ndụmọdụ na-enye ndị Igbo bụ anyị oyi ọ bụ na ịmụọ nwa na Lagos wee nwa bụ na Abuja every year tụna ya obodo ya o kụziele ya Igbo gosi ya ala obi ya o
gosiele ya ụka na ya o gosiele ya omenala o maka mama sị ya mba Igbo ọ na-ewe m iwe mama say hi people mama sị ya mba Igbo ọ na-ewute m mama say hi people hey! ebulu mụ na mpanye anje zute ndị oli ọkatawo ndị mụ na afa na-adị na mma ndị mụ na afa na-adị na mma o if Simon dị eri ọ dị na nwa eri akụ na akụleri odogwu oyi agụji egbe enwe egbu ọba ọgaranya managing director Classic Auto Limited agụji egbe na-ekene mi odogwu na banki Central Republic o ọgaranya azanye ekene die kedu maka ichi ya ebu ka oyi Simon anachu nwa ichie ibedoba na ndị Igbo onye achala oji odogwu oyi nwanne mmalụ nwanne ya elụmụ na ndụ ka mfụ n'anya ichi obi aka n'ọnụ ọgaranya odogwu na ndị Igbo ọkanga edebe aka bụ Chinweke ọnwa na mba ukwu akụkọ eze na mba ukwu ego ọfụụ na mba ukwu obele nwa na ị na-emesi ike Honorable Chinyere John Okoye egbe a na-agba n'igwe na ụmụ awụlụ Yamaji John Inter-Agency onume kene kiye ọgaranya nwere nnukwu ego Mike Nwọgụ ajụ ezi nwa akata aka n'ụmụ awụlụ oyi ụdọ agbenye n'ụmụ awụlụ ụdọ agbenye n'ụmụ awụlụ CEO Mixtape International Nigeria Limited na Gulf Shipping and Coordinator odogwu anyị kelere kedu maka Chief Dr. Harry Emale Okakule Isamebeme of Iwabawano Kingdom Itako Edo State traditional healer Oga we dey greet you owa so Benedict ugbu efi na awawo eze ti na agbalọkọ na China ta ihe kene kiye Okoli Chizoba Justin Chizi Chad odogwu arụsị ego na akwa nso arụsị ego na ọzọ obolo papa ụwa anabakwa mmụọ ọkwa nwara akwa nne ya o iticha anya gị dịbụ ọnwụ ọkwa nwa ga-akwa nne ya o ọgaranya oge Chukwu ka mma oge Chukwu ka mma ịmanye ga-abụ n'ụwa
ezinolio ulelelele n'ọfọ osisi endela anya ọdịda n'ọbụsiri chebe ndụ Igbo na-ada nọ n'eze azọ Oge Chukwu ka mma Chukwu ka mma Oge Chukwu Chukwu ka mma Ibe onye ga-abụ n'ụwa na ọ dị Chukwu n'aka ebe na-ezinolio ulelelele n'ọfọ osisi endela anya ọdịda n'ọbụsiri chebe ndụ Igbo na-ada nọ n'eze azọ Ụmụ Igbo na-ada ọzọ n'eze azọ Igbo na-ada ọzọ n'eze azọ Ụmụ Igbo na-ada ọzọ n'eze azọ Igbo na-ada ọzọ n'eze azọ Ugogbe ụzọ nọ ga-achake ịmụ Igbo na-ada ọzọ n'eze azọ DJS Shine Best. Yeah. Wow! Prince Nnamdi Nwodo onye ọbụdu ebulukwa bata ọzọ nụ ọ gịnị na-akpọtụzi n'obodo anyị bụ Naịjirịa nụ na mbụ Buhari bulu batazianụ obulu anyị na-ebughalị obulu jiru obulu jazụnụ obughalịsizi anyị Tinubu eweligoluzi ọchịchị wee jidezi obodo Naịjirịa tilizienụ o jidezi ego Naịjirịa tilizienụ mana nwa ka esi tili ego Naịjirịa amaghị obodo a si tili Igbo ya na-ebili ndụ nụ Igbo ama nda na tada n'elu ụwa nke anụ yesa ụmụ Igbo donuo Igbo ama nda na tada amaghị obodo esi na dị ụmụ Igbo ga na-eli iju akpọ n'ụlọ anyị ga na-ebili ndụ anya na-enweli anwụli olili keji mali Igbo arụ anya chọrọ nsogbu ụmụ Igbo ga na-ebili ndụ donu Igbo amanda na dada anyị ga na-ebili ndụ tinye obodo Naịjirịa Igbo mandadanụ amaka esi tinye ego Naịjirịa donu Igbo ga na-ebili ndụ no matter the rise of dollar ụmụ Igbo ga na-alacha aka Igbo must dey chop life donu ụmụ Igbo must survive Igbo so na gọọmenti mebenu otu obodo si na dobi si n'ụwa donu ụmụ Igbo ya dị ka echinu maka echi ada agwụ agwụ n'ụwa ụmụ Igbo anyị Igbo enyi now I want the world to know that Igbos are special tribe loved by Almighty Okikabiama. Some things that rising the price of dollar will crush Igbo economy because they know Igbos are the power holder of business sectors
in Nigeria. But little do they know that Igbo source of wealth can never stop. Igbos are unstoppable. Is inbuilt. Any condition we found ourselves, we turn it to favor us. For we create wealth in any situation. So therefore, the more dollar rises, the more the prices of our goods rises as well. My brothers and sisters, don't panic. For what makes lion great is in its fingers. Nkwa amala. Igbo donu. Igbo madana dada. Agbako desi na di o. Igbo gana eliju afọ nu. Anyị ga na-ebili ndụ nu. Anya na-enweli anwụli o. Olili kaji mali Igbo nu. Abụnya chọrọ nsogbu. Igbo ga na-ebili ndụ donu. Wamanda na dada anyị ga na-ebili ndụ. Obi si unu ike, ụmụ Igbo obi si unu ike nụ. Oji onye na n'iji onwe ya, ọmụmụ gbanwere aka ya eji ya. Achụkọta nwa ogbenye n'elu ụwa donu, achụbazi anya n'ụwa mmanụ. Ụkwụ agbalawa Obiligbo nụ, ebe fa na-eme ka fa lụkwụ anyị nụ. Chukwu esi ụzọ ọzọ na-alụbanye anyị. Efi na-enwere ọdụ chie na Juliji, unu enwe na ngolopu, mmiri zosi anyanwụ ya chanụ. Ụmụ Igbo bụ anyanwụ dị akọ n'igwe nụ. Anyị igwu enyi, okenye adaeze ezo n'ofianụ. Obodo bụ na anyị batalụ, aka mma na anyị nne ya. Adị echo nwa eze achọnụ. Adegwu nwa nwanne si amaka dole si gbago. Igbo ga na-elife nụ. Etinye dole ego nụ. Igbanye tinye gbafia nye ego nụ. We know they carry last. Maka anyị bụ isi mmiri o. Isi mmiri enwere ọnọdịta nụ. Osimiri ji gwuli isi mmiri nụ. Anyị egwu gogo osimiri. Ọ bụzi ngene ka anya magwu muzinu. Chukwu kwụ onye n'azụ. Chikele Igbo kesili ụmụ Igbo ike. Ụmụ Igbo ka anyị gabanụ n'iru. Ọdịda bụrụ maka anyị. Ụmụ Igbo donu. Igbo madana dada. Agbako obodo esi na di o. Ụmụ Igbo ga na-eliju afọ nụ. Anyị ga na-ebili ndụ. Anya na-enweli anwụli o. Olili kaji mali Igbo nụ. Abụnya chọrọ nsogbu. Ụmụ Igbo ka na-ebili ndụ donu. Wamanda na dada anyị ga na-ebili ndụ. Is your boy DJ S Shine Best. Chukwuelise biko dododonu. Ibele mụ dị na ni Chukwu. Biko n'ụlọnụ. Ebele maka mụ ji bịanụ. N'isi ụmụ Igbo niile nụ. Ebe onye nọ na mba ụwa donu. Ndị nọ n'Europe, ma ndị nọ n'Asia donu. North America, South America, ụmụ
Australia Igbo melụ nkali abadazie n'Afrịka donu biko gozielu m ụfanụ ọkachasị ndị nọ n'obodo anyị bụ Naịjirịa biko gbafumenụ wele ego n'ụbọchị ofe mmanụ maka jive echelu ụmụ Igbo erika nwanne chonya dị Igbo izudonu ibe ada agwa ka imiene n'ụwa ụmụ Igbo ife ma menata anyị n'ụwa donu Igbo bụ Igbo jisie n'ike nụ aja ndị Igbo ya echekwaba unu donu unu gbe n'iru n'azụ nụ n'ezie na unu ya egbute mmanụ aka ndị unu n'aka ebe nụ oya ebuzie ego nụ ogologo ndụ na-arụ isi kewalụ n'ọchị ụmụ Igbo nyere ya dike chi ọnanụ amala Igbo bụ Igbo ndị ọma Igbo bụ ụlọ nze mmụọzọnụ anyamandadanụ ebe anyị batala na-eweta ifedonụ anyị bụ anyanwụ anyị na-achụ ọchịchịli ọsọ anyị na-emechi ijilejo na-efe efonu ibe anyị ijiji ebuberika Igbo Nation Builders Igbo mandadadonu anyị ga na-ebili ndụ anya na-eli olili nụ anya na-alachaga mgbe Igbo anya na-enwere agwụli bụ ụsọ ụwa donu agwụli ka ji mala anyị olili ka ji mala anya mmanụ azụkarụ na n'osimiri bilinu ogini koko ya mito nanụ ogini koko ya mama kadonu ụmụ Igbo anyị Igbo kalịsịa onyinye chidela nye ka anyị dibili etinye n'ụlọ ego anyị etinye ngwa ọbịa anyị ego ụmụ Igbo amanda na tada anyị ga na-ebi ndụ ụmụ Igbo ndị ọma ga na-ebili I live my life for you. I give it all to you. I couldn't temper. Now you the fight all my battles for me. But I live my life for you. I will never be put to shame. Gabere Chineke, Lord, I put my trust in you. Yeah, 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 yeah. Chineke Ngigwe, na chuba fa, chuba ndị na-achụ anyị, uso behara, ike ama ngwu anyị. Gabere Chineke, Lord, I put my trust in you. Beginning and the ending, Alpha Omega. Onye njiaba, chimuboshi miri atata. Imarala na Chineke ịdị ebube, akidigba akidigba. Ihe o kwere na nkwa n'oge mezu. Now you dey fight all my battles for me. But I live my life for you. I will never be put to shame. Gabere Chineke, Lord, I put my trust in you. Yeah, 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 yeah. Chineke Ngigwe, na chuba fa, chuba ndị na-achụ anyị, uso behara, ike ama ngwu anyị. Gabere Chineke, Lord, I put my trust in you. Yeah, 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 yeah. Chineke Ngigwe, na chuba fa, chuba ndị na-achụ anyị, uso behara, ike ama ngwu anyị. Gabere Chineke, Lord, I put my trust in you. Kedu ihe m ga-enye gị ihe ọka ume ọma mma mma zuru arụ ume n'isi ime Abụ ọma ka
nwana ya eze imoni ayeyeyeye aga m akọ ihe Chukwu mere m n'ụwa ịhụnanya Chineke karịsịa soro m too Chukwu mgbe niile mkpọkụrụ gị ịnọza m edela anya n'azụ ime mkpa m ka m kpọkụrụ gị ọkwa ịzara m o Chineke onye dịka gị o Chineke onye dịka gị aṅụlụ ndụ ma ebulite ụzọ atụba eze ndị eze aṅụlụ ndụ amama amasị amasị rọpụtara onwe unu Chukwu na onye unu ga na-efe mụ na ezinụlọ m anyị ga-efe Chukwu ọkaka kebi n'igwe na mmalite na ọgwụgwụ alfa na omega naanị gị ka anyị ga-efe anọkwana n'obi abụọ anọkwana n'iri uju kpebiere onwe gị taa kpara onye ehihie ga-efe mụ na onwe m oke osisi na-enye ndụ ọgaranya ngada ọkaka kebi n'igwe mmalite n'ọgwụ ugwu ọgaranya ngada mụ na onwe m oke osisi na-enye ndụ ọkaka me mmalite n'ọgwụ ugwu imama ya dị ebube imama Jizọs imama ya dị ebube onye ọma onye eze draw me nearer, my God. Draw me nearer today. Jesus, My source every day. Father, draw me nearer. I pray. Draw me nearer today. Omewo ya, Jehovah Jireh, omewo ya. Abumi embo omewo ya. Omewo ya n'oge ya, Jehovah omewo ya. Thou art worthy, worthy, O Lord, To receive glory, honor, and power. Otu ọsọ ruo ame ihe sọrọ akwube nwana ya eze ewo enwere m onye na-edu m ije ị nwere onye na-edu gị ije enwere m onye na-edu m ije naanị Jizọs na-edu m na-aga ibuchi m ibuchi m ibuchi anya m ji ahụ ụzọ agada gbachiri ụzọ nwoke obiọma olileanya nke m dị nsọ
ahịa hụrụ ọkụ ma ahụghere gị ọkụ ọ gịnị ka m ga-eji tụọra gị zoro gị aga m akpụ isi ala nye gị ekele ịbụ chi m Jehova mee ịbụ chi m ịbụ chi anya ncha ụzọ agada gbatu ụzọ nwoke obiọma olileanya nke dị nsọ ahịa hụrụ ọkụ ma ahụ ghere ọkụ gịnị ka m ga-eji tụọrọ gị zoro gị aga m akpụ isi ala nye gị o meworo m ihe m yọrọ ya Jehova Jehova nna m Jehova aṅụrụ aṅụrụ ndụ ọkaka jigide m onye nwe m Jizọs jigide m jigide m onye nwe m Jizọs nọnyere m nna ọsọ gị ka anyị ga-agba mmeri gị ka m ga-emeri ụwa nye m ike oge m niile ka m garida jigide wewe Jizọs jigide nna m jisienu m ike jigide wewe Jizọs jigide ọsọ gị ka anyị ga-agba ka anyị ga-agba mmeri gị ka ga-emeri ụwa eze nna ike oge niile ka alịda aka ya aka Jehova na-emere m mma ọlụ ebube ya ga na-erugharị n'ebe m nọ isi ike ndụ ga na-adịghị ya tata ewo aka ya aka Jehova na-emere m mma ọ na-emere m mma Is your boy DJ S Shine ọ Best. na-eme mma isi He's ike in the ndụ stews. Bring the heat. ewo ọ na-eme mma ọ na-emere m mma